Ekpere maka di na nwunye, nwoke na nwaanyị na-anụ di na nwunye. Ekpere maka di na nwunye ndị asịrị ndị mmadụ na-achọ ka ha tisaa, ma nwoke ma ọ bụ na nwoke na-eche n'echiche ka ọ gbasaa nwunye ya, nwaanyị a na-eche n'echiche ka ọ gbasaa di ya, ka a kpọba polisi, ka ha jebe court, ka ha divorce. Ekpere ka ha naabọ nọdesie ike n'ebe ha na-anụ di na nwunye, ka ha ghara ịgbasa. N'ụbọchị taa ka m ji candle oke na nwunye wee na-amụnyelụ ha naabọ n'aja na njikọ di na nwunye. Candle oke na nwunye amụnyelụ ha naabọ n'aja na njikọ di na nwunye bụ ka ha ghara ịgbasa, maka ka ọ bụrụ ife candle ife aga n'ilu ịtọ atọ n'ịnụ di na nwunye, ka ha gbasi ụkwụ ike na di na nwunye ha na-anụ, ka nsogbu ghara ịdapụtakwa ọzọ. Candle ife ka a na-amụnye ha n'aja na njikọ di na nwunye. Ka anyị mesịrị ya, anyị wee jebe n'isi nke nwoke, wee were ofu egbene, ofu oke ọkụkọ gbagotego ọnụ, wee fee aja na njikọ di na nwunye nru n'isi nke nwoke. Ka anyị mesịrị ya, anyị wee werekwe nnekwu ọkụkọ, nwunye ọkụkọ gbagotego ọnụ, wee fee aja na njikọ di na nwunye nru n'isi nke nwaanyị, ka o jiri aka ya wee jikọọ ha naabọ, ka onye iro ghara itisa ha, ka asịrị ndị mmadụ ghara itisa ha, ka nsogbu ghara itisa ha, ka ha ghara ịdivorce. Ezumezu mmụọ ọkụ n'ọnụ, mmụọ ọkụ na mmụọ nta ka n'ọnụ, ichie ukwu na ichie nta ka n'ọnụ. Etu anyị kwuru ka ya dị na eke na oye na awọ na nkwọ na be udo na be ngene na be ala na be ọgụ mgbe niile ebi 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 n'aha Chukwu Okike Abịama. Ise, ise, ise. Ọ mụwa ka a na-akpọ eze mmụọ. Esi m Los Angeles, California, USA ewetara unu ekpere a. Mgbe ka emesịa.